So m bịara na compare Chidi Dike ya na Clinton Joshua. As in, elekwana m film ha abụọ, ha bụ isi otu, ha dịkwa good na acting, ha na-agbalị. But m bịara na-ele Chidi Dike, Chidi Dike no dey too dey mean for him. As in, ọ na enwere film ọ kwesị, o kwesị dị mean, ọ na-adị mean o na sawa ike o. That's natural taa ka ọ dị na mgbe ọbụla Chidi Dike na Chidi mean. As in, ọ na-eme ka ọ na-adị ka ọ na-achị ọchị, na-eme ka, as in, he plays nke smiling face. But o mgbe Clinton Joshua dos mere gị film a na-adị mean. Just watch gori Clinton Joshua mere gị film ọ na-adị mean, gị ahụgodi kwubiri gị hụ action gị hụ. As in, onye na-adị, ọ na-eplay ya very well. O nwee abịa m ịjọji Chidi Dike, abịa m ịjọji mana Clinton Joshua abịa m ịbịa tị ka ha kwụsịrị, ha na-agbalị. Nollywood unu jisikwa na-agbalị, but Clinton Joshua ka Chidi Dike dị mean. Ya ahụ ihu ya n'ihu ma bụ na-eso gị bone bila yes mara yes, ọ bịagotere bọọlụ ime ọ bịara bọọlụ. So Clinton ka Joshua dị mean, sorry, Clinton ka Chidi Dike dị mean. So Clinton jisi ike, Chidi Dike jisi ike na-agbalị ọtọ ka nna chi kwuru, because elela m ga Clinton Joshua dị film ga film dịkwa film Chidi hụ action na ebe o kwesịrị mean. Chidi Dike omekọ na Chidi ome dị mean, like nwe ngo weke iwe ime ka o nwere smiling face. I don't reason am. So onye jikwa this thing o just to clear some people mind, like ịghọtara. So ha na-agbalị, ha na-agbalị, jisi ike, ha na-agbalị na them. Just thank you, na-agbalị.